ndị be ya ọkpa na ọmụm nụ onye na nzere mmanụ n'izu nke ka anyị sikwu na izu gara na ebe a ekwuzi bụ mkpụrụ okwu na nkọwa n'ọnụ Igbo mkpụrụ okwu na nkọwa n'ọnụ Igbo onye na ụnụ nọkwere ha nke ikwu na izu gara ka anyị si akpọ okwu ka anyị si akpọ akwa ife ndị ezeri ka anyị si wee akara agọsịsị ka esi akpọ okwu ndị afọ izuzu nitane bụ mkpụrụ okwu na nkọwa ka anyị jekwazi ekwu na ọnụ Igbo nke taa ka anyị jezie bọọdụ anyị ka anyị fụ ka dịka ka anyị si kwu nke nne bụ bọọdụ anyị ife anyị debe bụ mkpụrụ okwu na nkọwa na ọnụ Igbo ya bụ ife anyị ga-eme na nke taa ka anyị wee agakwa n'ihu n'ime ọmụmụ Igbo anyị taa anyị nwebeni daalụ kika omini ka ife ọgọsi ekene ka ọ bụ ekene wasị daalụ na ife ịlụpụ ekene ka ọ bụ wazụkwa anyị nnụa ya bụ isi ebe baha wasị ya nnụa dịka na ịnabaha ụlọ kwuru ndị mmadụ wee wasị nnụa ya bụ na isi ebe baha ka ọ bụ asị ndo bụ ime onye ọzọ ife ọ bụ na ime onye ọzọ ife nwezi ime onye ọzọ arịkana ị ga-asị asarịsị ya ndo ya ka ime bụ ajụjụ how are you n'oyibo ajụjụ ka ọ bụ ka ime ụlọ bụ ebe obibi anyị agakwa n'ihu n'ime ndị ọzọ ọfịa bụ ebe afịfịa si eso ka anyị akpọ ọfịa nke ọzọ bụ osisi ifewa ji eme nkwụ ya ka akpọ osisi nke ọzọ bụ aja nke anyị azọkwasị ụkwụ n'ala ka ya azọkwasị ụkwụ n'ala ya bụ aja nke ọzọ bụ mmadụ onye dịka ayọ ya bụ mmadụ human being nke ọzọ bụ di nwoke nwe nwunye ya ka akpọ di then okwute bụ aja si oke nne bịa si ike akpọ okwute nke ọzọ bụ nwunye bụ okpogho onwe di ya bụ nwunye nke ọzọ bụ nwa di na nwunye amụ nwa ya bụ nke ọzọ bụ nna di mmadụ mụ nwa ya bụ nna nke ọzọ bụ nna m okenye mụ m nne ya bụ nna m nke ọzọ bụ nne nwunye mmadụ ụmụ nwa ya bụ nne nke ọzọ nne m bụ okpogho ụmụ m nne onye mụkwasịrị n'afọ ya kwa akpọ nne m nke ọzọ bụ agbọọ ya bụ okpogho enwene di ya bụ agbọọ nke ọzọ bụ nwata obere nwa nke ọzọ bụ akwụkwọ ife anyị ede ife n'ime ife anyị ede ife n'enu ọka anyị edekwasị ife n'ime ya bụ akwụkwọ nke ọzọ bụ ụlọ akwụkwọ bewa si amụ ife ọmụmụ ya bụ ụlọ akwụkwọ nke ọzọ bụ afịa bewa si ego na elekwa ife ya bụ afịa ugbo be anyị na-akwụ ife olili ya bụ ugbo ezi be abụ na ime ụlọ ya bụ ezi nke ọzọ bụ ụbọchị chijie ofu mbọsị agara nke ọzọ bụ akụ mkpụrụ osisi akwụ mkpụrụ osisi nkwụ mmanya ya bụ akwụ nke ọzọ bụ akamụ ife oriri wa ji ọka eme nke ọzọ bụ akara nke bụ akpakawa agwe bịa ya na ofigbo ya bụ akara nke ọzọ bụ onugbu mkpa akwụkwọ nke enu weri ya ka akpọ onugbu nke ọzọ bụ biko bụ arịrịọ nke ọ bụ chelu ya bụ kwụsị ofu ebe eze nke ọzọ bụ eze
ugwuli ọnụ anyị eji ata ife ya bụ eze. Ugwuli ọnụ anyị eji ata ife ya ka ya akpọ eze. Nke ọzọ bụ eze, ya bụ onye isi obodo. Eze bụ onye isi obodo. Nke ọzọ bụ diọkpa, onye isi ụmụnna, ya bụ diọkpa. Then ụzọ, ebe ọgịga ije ebe ọzọ, ya bụ ụzọ. Okay, nke ọzọ bụ nnụnụ, ya bụ anụ na-efe na enu. Anụ efe n'enu ka anyị akpọ nnụnụ. Nke ọzọ bụ ewu, anụ nọ mụ mkpi isi, ya bụ ewu. Nke ọzọ bụ atụrụ, anụ nọ mụ ebulu, ya bụ atụrụ. Chukwu, onye kere ụwa. Kedu bụ ajụjụ, how are you, ya bụ kedu. Okorobịa, nwoke nwe ume, ya bụ okorobịa. Nke ọzọ bụ mba, ya bụ okwene. Nke ọzọ bụ egwu, imehu m ahụ nye ịkwụ ife, ya bụ egwu. Imehu m ahụ nye ịkwụ ife, ya bụ egwu. Nke ọzọ bụ ọzụ, nke ọzọ bụ ozu. Nke ọzọ bụ ozu, onye ekwuzi na ume ume ozu. Onye ekwuzi ime ume ozu, ya bụ na onye afọ arụkwara. Onye nwụrụ, ya bụ ozu. Nke ọzọ bụ ogige, asị ebe wa gbahume okirikiri. Ebe wa gbahume okirikiri, ya bụ ogige. Nke ọzọ bụ oyibo. Oyibo bụ onye ọcha. Nke ọzọ bụ ofe Igbo. Ofe Igbo bụ mmanụ mmiri akwụ. Mmanụ mmiri akwụ, ya bụ ofe Igbo. Nke ọzọ bụ ụmụnna. Ụmụ ndị ọzọ na-adị mụ, ya bụ ụmụnna. Nke ọzọ bụ ube. Ube bụ mkpụrụ osisi anyị na-akpọ n'ọkụ wee rachaa. Mkpụrụ osisi anyị akpọ n'ọkụ wee rachaa, ya bụ ube. Nke ọzọ bụ ube. Osisi wa henụa wee kwedo ọnya. Osisi wa henụa wee kwedo ọnya, ya bụ ube. Nke ọ bụ mkpụrụ. Ife kodo na osisi nke walacha, ya bụ mkpụrụ. Ife kodo na osisi walacha, ya bụ mkpụrụ. Mkpụrụ osisi. Nke ọzọ bụ okwu. Ife ndị mmadụ nọ site na ọnụ, ya bụ okwu. Ife ndị mmadụ nọ site n'ọnụ, ya bụ okwu. Nke ọzọ bụ nkọwa. Nkwuzi okwu ka ikwuzi okwu ka owu anya. Ikwuzi okwu ka owu anya, ya bụ nkọwa. Beni ka anyị akwụsị na nketa anyị ka anyị gwazikwa ụmụ anyị ka anyị mere. This is the English translation. We started today with vocabulary. That is building our vocabulary, explaining our Igbo words. Nkpulu okwu na Nkowa na Onu Igbo. Nkpulu okwu na Nkowa na Onu Igbo. That is what we have done today. We have mentioned several words and we have explained them in Igbo. Like Dalo. Dalo is an Igbo word. Dalo is a kind of greeting. We say Ono. Ono is a house. Then we say Nwa is a child, an offspring of a man and a product of man and woman. Talk of Nwa. Then talk of Nwunye. Nwunye is a girl that is married. A girl that is married is what we call Nwunye. The D is a boy or man who is married. That is what we call D. Then we have Akwụkwọ. Akwụkwọ, what we use, what we write on is Akwụkwọ. What we write on. Then we have Abo. Unmarried girl, unmarried young ladies, what we refer to as Abo. Then we have Akwu. Akwu, we say Akwu is the fruit of palm tree. Akwu is the fruit of palm tree. I hope you know that. Then Ugbo. Ugbo is farm where we plant what we eat. That is Ugbo. Then we have Ewu.
Ewu is one that gave birth to female, a female goat that smells. A domestic animal that gives birth to female that to male that smells. That is how we call it. We have Eze. Eze is the head of a village or a town. Eze. That is Eze is our teeth. Eze is our teeth. When we do translation from Igbo to English, some of these words may feature again. But now we are mentioning Igbo words with their meaning, equivalent meaning in Igbo. So we say Ogige. Ogige is compound. Ogige is compound. That is first. You know. Nkowa is nkuzi. Ikuzi okwu na kowe anya. Nkowa, that is explanation. Is how we say a word so that it become clearer. This is where we are going to stop today. I hope you have benefited one or two things. I crave your indulgence. Please listen to this video over and over again and follow it step by step. Practice it and subscribe. After subscribing, share to others. There are many other people who will need this thing you have gotten now. Share to them so that it will profit them as well. Subscribe by pressing on the subscription button so that whenever we bring out any other video related to this, you'll be one of the first people to be notified. As you do that, God will bless you. Biko ndị be anyị ka anyị ka akwụsị nketa anyị do bitere na anyị aka na bụ etinye ododo ka anyị wee ma na ụnụ kwadoro ife anyị eme. Ụnụ ga-esikwa ntị nke ụnụ ezikwa ihe ndị mmadụ ndị ụnụ ma ndị ụnụ ma na be ọbanye ụlọ ka ife wee gaa na ihu ka ọtụtụ mmadụ wee rihe uru si na ife wee bịa. Daalụ nụ Chineke nke onye ọbụla dịla n'afọ Jizọs. Amen.